Ebe Igbo ekene m unu kene ihe na-emeli Igbo ihe kene Igbo kene ụmụ nwoke kene nwaanyị kene afịa na anụ ụbọchị na anọ na ụbọchị nke onwe dibịa niile onwe ya na ndụ si na ọya etete the following day wee na-asị ihe ọ bụzikwa omenala ka a na-amazi ya aka iji enye onwe gị na ndụ si na ya etete dị n'ezide ngwa na ka echebile gị achọrọ m kwụ nene vidiyo ebe enyi ya na ndụ nyecha ya dee simenti techie si chebili ya the next day na ọya nachi ya taa ọzọ ngwa nọ ọsọ etinye ngwa solonu m nene ya bụ vidiyo ka unu fenya na vidiyo na-efegharị na efere mba ụwa kemgbe abalị nnyaa awesịka wetara unu n'ụbọchị nkịta ka unu soro anyị nenekwa soro anyị wee fụ.
efu m n'aka unu na-ese anya vidio, biko na onye ọbụla osi na dị unu sere anyị aka na subscribe na this channel na-abụ notification ka unu na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio. Igbo ndị ọma na-ege m ntị, anyị enwere mgbe ọzọ ka anyị chebilie ya bụ nwa Ezekuudene ka ọ dị mgbe ọ pụtara.